Hey! Ndị be anyị, Igbo anyị abịa, Igbo class world. Ọ bụ anyị bụ classic match. Ụmụnne, obi adịrọ m mma n'ụtụtụ a, ọ dị m chacha. Mma akọrọ unu akụkọ travel ka unu si ga-eme wee travel easily. Ihe nwoke be anyị bịa akọrọ m. Mana tupu m kọbara unu akụkọ a, hey! Ịmana anyị je school runs kịta ka m na-abalute, ajọsụ m balute, mana obi adịrọ m mma sị ka m kwupụtegodi ya maka onwe ka ọ dị na iwe na-ewe m mbilie n'uche. Ịmụ ibulu iwe n'uche, iwe a na-anyị gbugu tili ikwupụta enyi. Ihe na-ewe m iwe bụ na anyị je school runs ọkwa na nnukwu ụlọ akwụkwọ nnọọ high school dị na London, mmadụ niile ju ewee bata, onye ọbụla kpọkwalụ nwa ya back to school, welcome back. Anyị apụtazịa maka anyị ịma na first day ị ga-eje n'oge, maka asịrị ije late first day ị ga na-ejezi late, mana ije n'oge ị na-ejekwe n'oge. Ọ bụ ihe anyị believe. So anyị niile bịakwa n'oge akwụrụ nnọọ, onye ọbụla je na-amakụ nwanne na-asụ befa, ịmago na-abụ nwa fafa befa. So onye ọbụla abịa sekụlụ na-asụ befa, ma ndị Spanish ma ndị Yoruba ma ndị ihe nwa, ndị niile masịara load fancha sekụlụ nnọọ na na-ege ntị fa na-asụ nnọọ befa. Titi nke nwa asị ike asụ oke arụma nke niile fancha niile na-asụ nkebe. Ndị Spanish na-asị ụlọ ha nke nwa nsị nnọọ na-akụkụ aka mụ na ụmụ m, anyị nọziala nnọọ ka ndị ọbịa nya nnọọ anyị filuo left out maka onwere ofu onye na-asụ Igbo. And I believe m nwere iru na-achọ ka m fụ onye be anyị ka njekwa na-akalịsị ya ụka anara m afụ, mana fa bukwara ibu ebe ahụ, mana fa ncha na-asụ nwafe oyibo bụcha nwafe afọ oyibo. Ihe na-eji eme onye Igbo ka ije kalịsị ụka, maka ana m alaiki ndị be anyị mfụ onye be anyị nsakwụli ya nsalalia mbelelie nkalịsị ụka mee ka anyị bụrụ oyi. Mana amara m onye bụ onye be anyị duto gịnị fancha niile na-asụrụ nwafe oyibo bụcha nwafe afọ oyibo na-asụkwa oyibo ebe ahụ. Amara m ihe agwụ m nnọọ ike bịa na-ewute m nya nkwa nnarịrị nsị weelu nya dịba na mma agwakwa unu ihe a unu kwụsịkwu ya maka ụjọ gburu onwe ya. Ihe a bụ ikpochapụ agbụrụ anyị. Ọ bụrụ sọsọ ndị na-abịa travel ịbịazi ichezi obe unu ebe unu na-asị m na unu chọọ travel, unu chọọ travel. Travel dị mma, asị m unu na travel adịrọ mma. Travel dị mma mana unu ga-asụkwunu bụ unu bụ ụmụ unu afa bụ unu. Ọ bụrụ ikpochapụzi agbụrụ unu ka unu na-emezi, ọ dị ọkwanị mma. O wee bụrụ ya nwoke be anyị wee bịa na-akọrọ m na-asị na ndị niile na-asị travel, I'm interested na travel a dịkwa izi takwa abụ na ihe dị na travel na ya na onwe ya travel go make enyi, mana ọ takụtakwala ya aja o mere ọsọ. Mana ọ sịrị ị na-eme ọsọ ka ije travel, ọ bụkwa ya bụ na ndị wayo ga-egwu gị, ọ bụkwa ya bụ na fraud ga-eme gị. Ịchọ ije travel ị ga-eje nkwesị fan ibu ya n'uche na-walk towards it. Ị ga-eje nya bụ travel ị ga-emechekwa eje enyi kama na ọ bụrụ nke ọsọ ahụ, maka na a sị na mgbagidigidi na oke akpị ya na anyị ịgba gidigidi ịda kịtịkpu n'ana. Mgbe ahụ ịchọba mbinite abụla okwu, and ọ bụrụ na iburu ibu wee daa ihe na-ebinite ọsịsọ, mana ọ bụrụ na iburu ibu ị ga-ebinitekwa. So a sịkwa na esekpula ana wee ekwuru ụtọ gwuji eji isekpula ana gwupụtebe ya, ọ kakwa mma na isekpu ha wee gwupụtebe ji ọkwụ ya. O wee sị na wee kọchichala m akụkọ ụwa ya m wee bebe akwa nsị ha ọgwụ ya ka a na-aga. Ụmụ nwoke tacha afụfụ wee pụọ ije wee kpọta ụmụ nwaanyị. Ịkwụsịkwa ndị na-asalali ya na-emeli ya saa maka afụfụ ọtara. Ebekwa eme akwa ka ọ na-akọrọ m akụkọ ụdị afụfụ ọta, mana kịta ọ bụgoro testimoni. O wee kpochepụ ọ na-azịdị echeta afụfụ ahụ, mana mgbe ọ na-ata ya ọ sị na mgbe ọ na-ata afụfụ na ọ takụtali aja, ọ takụtali akwa nkịrị nya akụ nkịrị kwarakata gwa na ọ bụ ihe ọ takụta na ndụ anya.
osikwa onye mmadụ anaghị enyela ibi aka no very few na-enyela ibi aka na ihe a na-emekwa na-eme olu kwere onye ọbụla awụ Ben Johnson olu onye nyere mmadụ aka ife onye nyere gị aka ike na-enye ezigbote ekene ichezo na onye ahụ echezo n'ụwa maka ọtụtụ anaghị ekwe enye aka na ụtachacha afụfụ wele eze wee kwele wele eze kpee rọd wee na-eti mkpu nsị ọkụwa dị na waa nke di m kọkwudili m amaka nke di m kọrọ m ka o si wee je travel nke wee ka na-etikwe mkpu mmadụ wee bịakwa kọrọ m nke wee bebe akwa o wee sị na o si na o nwere papa mana o nwekwara mama o mana aka adịrọ mama ya nya bụ o nwere ego fa bụ nnọọ ogbenye ọ sị na ndị agbata obi be niile gba afa gburugburu nnọọ bụ ọganyala fa ncha niile US ndị ya na ya gụkọcha ma praịmarị US fa ncha onye mechaa ọ na-enyere ụmụ nwanne ya aka wee yọbafa wee debe akwụkwọ wee na-ede akwụkwọ wee nata adreesị befa na US wee na-ede akwụkwọ na-ayọfafa nyeli aka fa duru nne na ọgara echezofa fenye ekweli aka n'elu fenyedeli aka n'ala fa agbachie nnọọ nkịtị fa gụchachicha nnọọ leta ode o si nọọ mgbe leta na-ewukwe kịta bụzi fon na-ewunu ma text message ma Facebook ịchọba mmadụ ịchọta na Facebook nchọba ndị oyi m kịta schoolmate m nchọba fa ọ bụrụ na afọ ahụ ka iji wee meghe Facebook nchọta gị mee gị inbox ifu gị ya ọ sị na inbox adịrọ mgbe ahụ Facebook adịọkwa ọ sị na no leta ịnata adreesị ide leta fagụchacha leta fanọ diana fagụchacha leta fanọ diana fagụcha leta fanọ diana dọkacha anya ọkwa ndị agbata obi fa gbafọ okirikiri ụlọ elu ọmụlicha ụlọ ọ bịazịa feje na-egote mmiri ebe ahụ fa gbapụta ebe oholu fe nwere dị TV feje na-enene TV ibe ndị ahụ asị fanọla ana nkịtị fanọkwa na ana n'elu oche fanọlụ na ana nkịtị wee na-enene TV fancha nọchala na nnukwu oche wee zegeli ka ezege fancha ezegechelu ka ezege TV mana fabiazi inene TV duto na fe nwere TV pasịpa nọla na ana nkịtị ilụlụ inyi fenye ekweli aka n'elu fenyereli na ana o si na onye ji aka ya nnọọ wee zonye ije wee hedie Lagos olu ebe ahụ o si olu onye na-edochelu mmadụ ihe anya na-alụ med na-eme ihe niile ma med ndị Yoruba welie nnọọ wee na-agba med na-eficha ike o wee sevute ego ọ sịkwa na o nwekwelu onye befa na-alụ ọrụ na bụ onye isi na kọmpani o wee jee ebe ahụ wee si anya wee nye okwu ewi o si na o si ọkwa nwanne gị nwoke na mụ nwa adịrọ mma o wee mee m ya wee nalụ m nwaanyị mgbe ahụ anyị na-eje sekọndịrị o wee nalụ m my girlfriend wee tiche m ihe bụrụ m o si na onye bụ manija na kọmpani nwanne ezigbo kọmpani o wee jepụta onye befa wee na-ayụ ya o wee na-akọli ya ihe nwanne ya nwoke melie wee si afọ dat na onye na-enye ya ọrụ ahụ wee si owe bebe na-ebe akwa daa n'ala ọsọ gị bepụta anya mmiri ọsọ gị bepụta ọkpụrụ anya mmadụ enye gị ọrụ a o wee naba ọbịa mbọsị ọzọ na-ebe ọsọ gị bepụta anya mmiri a na-adị m enye gị mụ na nwanne gị adịrọ mma o wee nalụ m girlfriend m wee chie m n'ụzọ wee tie m ihe wee kụlichie m ọnụ osi abụọkwanụ m nwanne m amụrụ ọrụkwanụ m nwanne m nwoke ka isi were ihe nwanne m nwoke mee wee na-emegide m biko kene abụrụ m nwanne m nwoke ọ na-ayụ ya ọnya bụ ofu aka lụta mma n'ozuo ọra ị na-eme iyi chetakwa maka ọ ga-emegidekwa ụmụ nwanne gị ifu gị ya ọ sịkwa na o melide chukwu mee nye aka n'obu o wee nye ọlụ ahụ ọ pụọ olu afụfụ o wee lụbalụbalụba o si na o sevute ego ebe ahụ o wee zonye wee gaba njem ọ sị na ọ gabazie na Mauritania ma ihe ịma na ịnọrọ na nna gị ụfọdụ na-eli ihe ị na-eli ihe iyara agba mbọ ifugie so ụfọdụ na-aga apụ ije ọgba mbọ gbasi ike ọ sị na olu ọnwakwa igbo na-aga asị na ndị Ghana
na-akọ kafa si aga travel ụmụ nwanne fe onye gafe osi agafe gokwe m na ka nsi gafe gị si ụzọ abịaba asị ya na ilukwe Mauritania na-ekwuye na Spain na-enye na Spain ịga Morocco ịga nke o wee nụcha stori wee gabakwa osi olu Mauritania onwekwa aja nwere ihe dị ebe ahụ ọfụ ndị na-agba akwụna ndị bini ụmụ nwaanyị fa emebeli ebele wee nabata ya weli nri nyecha enye o jee lụọ ọrụ ebe ahụ lụtakwa obele ego osi ọzọ nyikwe ọgaba m o si na ọ gazi ọkwa ebe nwa Senegal yes uluo Senegal osisi ebe ahụ ka ọ nọzi wee kwasa wee bulu afịa mbugheli na-ebugheli akwa ma okpu ma belt ma ihe niile obulie na-ebugheli ọ na-achị ya n'aka o si na ọ na-achị ya n'aka nsị aha ọ bụzi ịnara nọrụ na nna gị bụ echi osi m ịnọkwa na nna gị gara ahụ zuru o si na o chilide ihe n'aka na ọkwa onye fụzi na ọ na-agba mbọ wee nye bacha o si na bacha wee rentie shop wee nwee ego o si na onwekwa ego osizi ya na Amerịka na ọ ga-ejelili Amerịka nke Amerịka na ndị agbata obi fa niile nọ na ọ ga-ejelili ya o wee si na o wee je were ego ya niile wee je o si na o nwere ebe a na-akwụ ụgwọ ịkwụọ ụgwọ ebulu gị gaba oluo asị na ọ na-abịazi ọ bụrụ na ụgbọ apụgo nke ahụ gakwa ọ sị na ọ bịakwa ọzọ wee gbaa ihe Spain nya bụ flight wee nweta ọ sị na ọ naghachi Lagos wee jee na Spanish embassy wee mechichichi wee gbaa ọ sị nọ transit wee gbaa anya nnọọ wee bata Spain nnọọ wee si na ya wee nwatuo wee baa n'ime obodo ọ sịkwa nọ transit m ọ sị na nwatuo wee baa ebe nwa batata ebe nwa ọ sị ọ nọrọ ebe ahụ wee nụkwa agadi nwaanyị ndị ọcha nwa ọnụchacha agadi nwaanyị ndị ọcha o nweta akwụkwọ ọ sị ọnụ Germany o jebekwe Germany ọ sị na Germany na-eti na ọ na-ewu ewu o jebe Germany ọ sị na oluo Germany ọ kpata nnukwu ego na Germany na onwekwa akwụkwọ si ojechicha adụrụ ndị Germany a na-akwa enye akwụkwọ ndị Germany anaghị enye akwụkwọ amaka ịkọ akụkọ andị ụmụ nwaanyị fa ndị dị yoli fa anaghị ekwete mmadụ nụọ agadi nwaanyị ndị ọcha ọnọdụ dị ebe ahụ o si na biznes fa na-eme o nyeli nnukwu ego wee welie wee bụ ọganya o nwekwa akwụkwọ o ji gaa na mana o nwere nnukwu ego ọ na-ese ndị moto o si ose ndị kete moto o wee na-ese ndị ego ụlọ a na-alụchicha ụlọ a na-ese foto na-ewetara ya o nwekwa akwụkwọ o ji gaa na o si na emegide ndị eke wee bịa chụrụ ya ọsọ o wee si na ya wee baa Belgium o si ọba Belgium o sizie Belgium asị ya na-ekwe Belgium na Ireland na Belgium si o wee ha ya nnọọ nnukwute moto maka o ji ego o si o ji nnukwute ego na Belgium ahụ na Germany wee bulie bịa Belgium o nwere nnọọ nnukwute nya jib o wee ha ya anya wee ha ya onye nwere akwụkwọ paspọtụ European paspọtụ o wee si o wee na ti onye ahụ wee kwụọ onye ụgwọ onye yilie wee ha ya nnọọ nnukwute jip nwanọ wee si anya bulie Baba Island o wee bulie na-abata asịkwa elutekwe na bọda ndị bọda wee na-enye anya si na n'ọbụ ya achọba nnọọ ka achọgali wee na-asị na ọ bụ ya kedu ihe bụ na ọ bụrụ ya anya okporo ụnụ nke ọ na-aba o melitekwe o wee sịpụ ya na-abanyekwe o moto wee kikie vum wee banye Island ọkwa ebe ahụ ka ọ nọzio osi o wee kwasa n'Island wee bụrụ ọganyela na Island o si o jikwa egobe akwụkwọ wee gụọ health and social care wee mechiche wee bụrụ employer ebe ahụ kịta si na onwego paspọtụ ebe ahụ ọ na-eje Amerịka ahụ na-anata na ihe niile ndị ahụ ji emelie gai onwechegie kafali nwee andịfa anaghị anata ụlọ maka Amerịka eteke ya Europe dị nso 6 hours ilugo ụlọ 6 hours ilugo obodo anyị ịghọtago Amerịka bụ 12 ifugi ịkwụ ụgwọ flight ya ụtara akpụ ya ka ndị nọ Amerịka ejiri anata ọsịsọ so o sizi na
passport ya bụ visa free, ọ na-eje America na-anata, na-eje ebe niile na-anata, na-emezi ma ndị mbịambịa employ, na-emekwu ma ndị be anyị employ, na ozegozi ka ezege, na ọ bụzi executive. Ya bụ o wee na-asị ya ndị be anyị na-emekwa na ọ na-amụkwafa amụ feche na ọ dị izi. Kedu nke bụ izi wee? Kedu nke bụ izi wee? Anyị chọrọ ya nkịta nke eji na afụga afụfụ onye bụ unu tala ọkwa unu fịa kịta ka ozege ka ezege. Ụfọdụ a na-akpọ nkele na-amụbụ anya na-asị na ọ na-eme gaayị ma ọ bụ na ọ na-eme okomoko. O sizi nkịta okpogotechitigo ụmụ nwanne niile ma mama ya nọ sku na mba Ireland. Ndị ụmụ nwanne ya niile ụfọdụ ozipụgofe America ziga ebe onye si na ọ ga-aga ọ gaba, o ji onwe ya chụọ aja na ụnwụchakwa n'ụzọ wee bugelie ihe mbugeli, wee chia belt n'aka, wee chia wee na-agagharị na street wee na-esevu ego si na ọ na-akwa achụ nwaanyị. Ọ nara na-achụ nwaanyị na o si nnọọ ka ọ chụba ego achụta azụta na azọba ute na ụmụ nwaanyị ga-eri ego na ọ ga-eme ekiriri. O wee ṅụọ iyi wee gbaa mbọ wee mee ka enyi. O gburu mmadụ, o nara mmadụ ihe n'ike, o nwere ihe o mere mmadụ, mana o mechiche wee nwetakwa ya. Asịkwa na ndị agbata obi ya na-atabizi aka na-ayọzikwa ya ihe, na-ayọzikwa ya ma connection like you know ọ bụ employer fa na-ayọzi ya, na-akpụ ya nyanye nwanne fọrụ, nyanyekwenu nwanne fa sponsorship. Fa na-enye nsogbu ịma na ị nọrọ America ọ dịkwa izi ịkpọta nwanne gị, o nwere ka isi ga-anọrọ ọ dịrị izi ịkpọta nwanne gị. Ifu gị fa na-ayọzikwu na-enye nsogbu osi o blọk ọfa ka fa nyeketelie nsogbu maka fa enyereli aka. Ọ bịa na-asị onye nyere ndị anwa enyereli aka. Ndị ahụ chọọ ka nwanne fa bịa kịta wee na-ayụ ya ndị cousin fa na fa chọkwanụ ọlụọ, na fa chọkwanụ ọlụọ ma biko kene onye fa sponsorship na fa ga-abịa. Ireland bụ obodo dị mma, na-ekwe UK na Ireland, na UK na Ireland. Onye ọbụla bata Ireland ọ bụ UK Northern Ireland. O nwekwuru onwe Ireland na mana Republic of Ireland. Ịma na ụfọdụ ọ na-confuse tu ụfọdụ. Onwe Ireland nke nọ na UK, nwee nke a na-akpọ Republic of Ireland, mana ya na UK gbara agbata obi. O nwere mgbe fakele akwụkwọ. Obodo ahụ bụ obodo na-anabata na-adị soft. Ọ bụrụ na UK ka ọ bata, fa ga-achụchiri ya azụ mgbe ahụ, maka fa ga-ewere touch gbaa na paspọtụ ahụ wee nyoo onye nwa, were onyokomita wee nyoo onye, were onyokomita wee nyoo o nwekwa ọkwa ifuru UK fa na-akwa egwuregwu. Fa were ụmụ dị touch and ọgbagwoju ofe anya fa akpọ onye ojii. Ịma ndị ojii na-agbagwoju fa anya, fa anaghị ama onye bụ onye. Fa na-asị na onye ọbụla na-eyiche na ọ na-agbagwoju fa anya. Mana na immigration fa na-eme employ ndị ojii, mana polisi, mana ihe ọbụla ihe ya ji emele employ bụ ihe gbagwoju ofe anya. Fa akpọ onye ojii ya bịa na anya, ọ ga-amata onye bụ onye. Ifugi maka ilu na Ireland fa anaghị emekebe ndị immigrant ndị ojii ya bụ employ na immigration work ma ọ bụ na polisi fa anaghị emekebe. Ọgwa itikwere elu onye yiri mmadụ wee fa anaghị ama onye bụ onye. Ọ bụ ya zọrọ ya. Ịbịa na UK ndị ojii na-alụ immigration dị too much ya na ndị ojii na-alụ ka ezi polisi. Ihe gbagwoju ofe anyị weta paspọtụ ọ bụrụ luka like, ọ bụrụ onye yi ego ọ bụrụ gị. Ndị ọcha na-eketi anyị ụna fa akpọ onye ojii si anya bịa na anya na ọ ga-ama. Ifugi so onye ị ga-enyenwula aka inyere aka maka amara isi ga-abụ eze echi. Ifugi amara isi ga-abụ eze echi ya ka mmadụ na-enyezikwa nso. Ihe niile o deliva fa anọdị anya, ihe niile o deliva fa anọdị anya. Kịtazi ya bịazi ya nyelife aka. O si ọmọdụ onye nyelife nọmbịa fa na-akpụ ya kikikikikiki nya fa nara ekwu ya ka ozu ike ka ọ lala ụla ka o meke eme. Ya nyelu nwanne fa aka, ya nyelu nwanne fa aka, ya nye ọlụ nke Samuel Michael Kamara ekene nge.
eziokwu, life can be so difficult, but it can only work by determination and focus. Ọ bụ eziokwu. Nick ekene gị, hi Christian ekene gị, ka eke unu anọkwa ọfụma. Mmeje ka nnaba unu kesee ma nye anyị akara ịfụnanya, ka ndị na-ekwetere na ọ na-eme ka fa kwete, ka ndị na-amara na ọ na-eme ka fa mata. Unu afụghị ụwa bụ jonjoloko, onye ọ dịrị mma taa ọ nwee ike echi ọ yara adịrị ya mma. Unu afụghị ọ dịtamin go ihe ome sevue gị wee gbaghalịa buo ihe n'isi chi ya n'aka, kwughalịa na street, sevu ego, gbara ụmụ nwaanyị ọsọ na-eli ego, maka ụmụ nwaanyị bụ okwu na-eli ego. Ijekwe na nwaanyị si ya hello onye gị bil, ọkwa unu nwa nke ahụ ọ ga-enyekwa gị bilu, maka olesizikwa ma ị chọrọ, olesizikwa maka ụfọdụ kwa isi aka ejini, ifubi isi aka ejini ya ka ejikwa asị unu ngwa ime na ị gaghị onye na-akpọ nwunye. Ụmụ nwaanyị bụ okwu na-eri ego, maka idutekwa nwaanyị ụfọdụ isi ya ngwa ya tọpụ ọgọdọ na ịchọ idine onyekwe gị bil, ifugie ya ka eji si iji ọ bụrụ na ịchọ iyo ịrapụgodi mgbe iji chọọ ịnụ nwaanyị ịnụba ifuru ka o si sevuchie ihe gbara ụmụ nwaanyị ọsọ wee sevute ego o ji wee mee ezigbo ihe. Ifuru ya ọ rapụkwa unu ụmụnne, ụwa bụ kọleji ka anyị mụta ihe. Ndewonu, daalụnụ, ka emesịa na unu sụkwara ụmụ unu Igbo, gbuo ụmụ unu afọ Igbo, ka lineage anyị wee na-alị nga, maka ọ na-ekpochapụzi, ọ na-ewute anyị isi ọ bụ ka anyị si ga-ekpochapụzi. O nwere ka ọdụ ọ jọgburu udene ma si gbuo nkahụ na emechezi onwezi onye ga-abụ onye Igbo, anyị bụziala lost generation. Maka ọ bụrụ na ụmụ anyị asụrụ Igbo, ụmụ fa ya akwa na-asụ ụmụnne ụmụ anyị asụrụ Igbo, kedu ka ụmụ fa si ga-asụ? Maka ihe na-enye mmadụ ihe nwere ifugie na anyị na-eme mistake ma anyị amara. Ọtụtụ na-eme fa ghọtara ihe ha na-eme na fa na-ekpochapụ dia lineage. Fa ga-asụ nwa oyibo sụ nwa Igbo, fa ga-asụ language ịtọ ebe ọbụla onye anọ na ịtụzi na egwusi ka m bụ onye afa ka ndị ọcha wee kpọnwụ onye ka nnyefe afọ oyibo ka ndị ọcha, ndị ọzọ anara eme, ndị ọzọ anara eme, o nwere mba na-eme chacha fa anara eme. Anara m afụ, anọ m na United Kingdom, o nwere mba na-eme, sọsọ ndị Igbo na-eme. Ọ bụ amamihe onye nzuzu, aghọtara m ihe na-agbagwoju m anya. Unu afụghị ka emesịa ka ọ dị na mgbe ọzọ keseenụ ma nye anyị akara ịfụnanya.